Ndibaye Kelemono, Ahambu Princess Amanchi Doris Obialo, Abumadibo 2016, Awumwa Mrs. Neka Obialo, Abumonyo Udrak India local government, Imo State, Nigeria. Nabali Abumonye Nabotono, Yamren Jaju, Ofodun Jabayo, Titaji Basarabani Komata, Biko Sarai Nora, Dika Balai, David Dinatoto. Biko Iwiki Gwanya Hagi. Nne ekele m gị Igbo ndị ọma na-ege ntị ekele m aha m bụ Chukwuemeka Ejezie ọmụmụ bụ onye ndu Igbo Union Dublin na Dublin Island ebe biko n'abalị ị ga-eke oke n'ime ihe ọbụla eketere m oke inye aka were mee ka ihe anyị na-eme ebe a taa bụrụ ihe ga-aga ọfụma. Ihe anyị bịara ebe a ime taa ọwụ ihe a na-akpọ n'olu bekee Africa Day. Oke m ketere taa ọwụ iji were bịa nye aka kọwara ụmụ anyị ndị anyị tọtara ndị anyị mụrụ ihe gbasara ilu Igbo a na-akpọ n'olu oyibo Proverbs. Inwe ike inye anyị ndụmọdụ tupu ịpụta? Ndụmọdụ m ga-enye enweghị ihe ọzọ. Na-ekele na gị ajụjụ ga-amakacha. Ndụmọdụ m ga-enye enweghị ihe ọzọ na-abụghị na ka anyị jisie ike na ihe niile anyị na-eme iji were na-eme omume ezi omume dịka ndị Igbo, maka na enwere ihe eji mara ndị Igbo. A sị na-eme ngwa ngwa emeghara ọdachi. Ka anyị bidoro n'oge ị na-eme ezi omume, ọ ga-egbochiri anyị ihe ọjọọ niile dị iche iche, especially ọ kachasị ebe ndị ọgbọ gị nọ. Ndewo. Ndewo. A na-akpọ m Chief James Obija. Abụ m onye Abatete nke dị na Idemili North Local Government, Anambra State. Abụ m osote onye ndu Igbo Union Dublin IUD, bụrụkwa Director, the CEO nke Adanọkpara Igbo Island. Ndewo. Ị ga-eke oke n'abalị ọrụ m n'abalị a erika, ife m ga-alụ erika. Aga m akọwalụ ndị mmadụ gbasara akwụkwọ nke ezigbo nwafọ Igbo a na-akpọ Chinua Achebe nke m gwara m onye Ogidi, akwụkwọ nke o dere nke a na-akpọ Things Fall Apart na bekee. M ga-akọwara ndị mmadụ uru ya bụ akwụkwọ bara, ihe akwụkwọ ahụ na-akọwa maka ya. M ga-emekwa akwụkwọ ijikwa afụ na ihe niile eme na-aga ọfụma n'anya ya, mekwa ka ụmụaka anyị fụ otu esi eme ya n'ala Igbo site n'ekike anyị na-eke na site n'okwu ọnụ anyị na nsọpụrụ anyị na-enye ndị okenye. Ndewo. Ị nwere ike inye anyị ndụmọdụ n'abalị a? Ndewo ezigbo nwaada Igbo. Ndụmọdụ m bụ iji wee mee ka gwa ndị nne na nna kapa na-akụziri ụmụaka asụsụ Igbo, ka ụmụaka pa na-asụ dịka otu iyi si asụ gị nwa n'onwe gị, mere iji wee win Miss Ada Igbo na mgbe gara aga. Ka ụmụaka anyị na-asụsụ asụsụ Igbo na-emekwa omenala anyị, ọ bụkwanụ iji wee na-akwalite asụsụ Igbo ka ọ rapụ ịnwụ, maka na ndị Igbo na-atụ n'ilu si na onye kpọọ ọbọ ya mkpọkọrọ agbata obi ewere ekpoo ntụ. Anyị na-abakwa afa na-asị ike mefuna, na-asịkwa afa mefuna. Ihe ndị a ka m na-ayọ ndị nne na nna, ma unu bi obodo oyibo ma unu bi ebe dị iche iche na-abụrụ ala Igbo, na-akụziri ụmụaka anyị omenala Igbo, na-akụzirikwa asụsụ Igbo. Ekene m unu. Ndewo. Ndewo. Ebike nwere ike ịgwa anyị gị ndị Igbo na-ege ntị, ndewo nụ. Aha m bụ Ken Chukwu. Abụ m onye mba anọ n'ime mba anọ n'Imo steeti. Ọkwa m ahụ onye na-agara ndị Igbo ozi, ndị IUD Dublin ozi n'ihe gbasara mmemme nke a na-akpọ Director of Socials, DOS n'aha nkenke. Ị ga-eketa oke nga? Aga m eketa oke n'ihi na ile otu ọrụ m si dere, ekwesịrị m iso na-ahazi ihe. So oke n'ọrụ dịrị m taa bụ ịhazi ihe
ịdirect ihe na-eme ihe ka ihe niile na-eme ebe ahụ ike ịga ọfụma otu a si kwado ya. Ị nwere ike inye anyị ndụmọdụ tupu ịpụọ? Ndụmọdụ m na-enye onye a sị ya jiri nke o ji ya mara na ọ na-eme ọfụma. So ana m asị ndị ada na ọkpara Igbo Dublin International ha jiri nke ha ji, na-asịkwa ndị IUD Dublin ha jiri nke ha ji, na-asịkwa ndị Ministry of Foreign Affairs ndị nyekwara aka mee ka ihe a na-eme taa nwee ike ịga n'ihu ha jiri nke ha ji, n'ihi onye asị ya jiri nke o ji ya mara na ọ na-eme ọfụma, nke ọ na-eme dị mma. Daalụ. Aha m bụ Maazị Felix Chiduzoma, abụ m onye mba anọ, isi ala mba anọ n'Imo steeti. Ezinụlọ m nọkwa na ya, enwere m ụmụ atọ, ofu nwaanyị na ụmụ nwoke abụọ. Nwunye m nọkwa n'Ireland, mana ya bi ebe a n'Ireland. Biko, enwere oke iketara ebe a? Okay, taa ekenyere m oke i-review ileba anya akwụkwọ a na-akpọ I did not come to you by chance. Aga m eleba anya n'akwụkwọ ahụ site na mbido ya ruo na ngwụcha, kọwaa ihe akwụkwọ ahụ na-ekwu na ndụmọdụ nọ n'ime ya, na ihe mmụta ihe ndị ọzọ nọ n'ime. Aga m enyekwa ndị mmadụ ohere ịjụ m ajụjụ ma ọ bụ itinye ọnụ n'ihe gbasara akwụkwọ ahụ. Enwere ike inye anyị ndụmọdụ? Ndụmọdụ m chọrọ inye ụmụ anyị bụ na n'ime akwụkwọ m na-eleba anya enwere ihe ndụmọdụ buru ibu nọ n'ime ya. Ụmụaka amụrụ n'obodo a kwesịrị ka ha ghọta na ịgụ akwụkwọ gụsie akwụkwọ ike na ọ dị mma. Ịgụ akwụkwọ gụsie akwụkwọ ike, ị ga-enweta ihe ị ga-eri, okwu ga-esi gị ike, ụwa ga-amara ihe ị na-eme, a ga-asọpụrụ gị. So ana m adụ ụmụ anyị ọzọ ka ha nwee ike tinye uju n'ihe gbasara akwụkwọ. Onye ọbụla nọ n'akwụkwọ ya tinye anya, weruo anya ala ka ọ mụta nke ọma. Ịgụta akwụkwọ, ụwa ga-anụ olu gị. Ndewo. Imene nne m. Ndewo nwanyị ọma. Aha m bụ Ebenezer Igbo. Abụ m onye Umuobono na Idatọ South Local Government Area n'Imo State, obodo Nigeria. Biko, enwere ihe ị na-eme ebe a taa? Ya, taa bụ nnukwu emume a na-eme maka ime ihe a na-akpọ African Day. Taa ka ndị ada na ọkpara Igbo Ireland na-ejikọ aka with Igbo Union Dublin were celebrate African Day na Ireland. Eso m bụrụ ofu onye n'ime ndị directors na ada na ọkpara Igbo, ọmụnwawo director, chairman ọkpara Igbo. Esokwe m na ofu onye ndị ga-ekwu okwu taa ga-akọwa akwụkwọ nwanne anyị nwanyị a na-akpọ Chimamanda Ngozi Adichie dere a na-akpọ Half of a Yellow Sun. So abụ ọmụnwa ga-akọwa ya, nke a na-akpọ na olu bekee reviewer. Ọmụnwa ga-akọwa n'ụbọchị n'emume nke taa. Ndewo. Biko, enwere ndụmọdụ ị nwere ike inye ụmụazị n'ime ebe a? Ya, enwere nnukwu ndụmọdụ. Ezigbote ndụmọdụ m na-agwa ha maka n'obodo anyị nọ na ya a na-akpọ Ireland, mkpanye Western World. Enwere ọtụtụ ihe na-emegasị ụmụaka ndụ nke anyị mụrụ ebe a ma ndụ nke anyị kpọrọ bịa ebe a na-eto amahụ ihe a na-akpọ omenala anyị. And o so na ihe ada na ọkpara Igbo Ireland na-akọwa na-achọ ịmụziri ụmụaka otu esi eme omenala ka esi eme ya na be anyị. Ndụmọdụ m na-adụ ha onye ọbụla nwata nta ma ndị nna nna kpọtọwa ụmụ ha na ihe nkụzi ma ihe ọmụmụ ma emume ada na ọkpara Igbo Ireland na-eme iji wee na-akwalite omenala ndị Igbo. Ọzọkwa akwụkwa ịbịa ebe a na-amụ Igbo, asụsụ ihe eji wee mara ndụ. Onye na-amaghị asụsụ ya
amaghị onye ọwụ. Ndị Igbo a na-akpọ Igbo Union Dublin nke onye ndu Chukwuemeka Ejeziwo onye isi ya na-akụziri ụmụaka Igbo. Anyị nwere ụlọ akwụkwọ eji akụzi Igbo a na-aga ụbọchị ọbụla a na-akpọ Satọde n'ehihie. Ana m adụ ụmụaka ya ọdụ, onye ọbụla na-agba mbọ ma ndị nne na nna mgbe ike na-akpọta ụmụ ha, a na-akụzikwe ha na-amụta Igbo, na-amụta omume ala anyị. Nke ọzọ ọwụkwa, ana m adụ ụmụaka ọdụ ha nwụọ, ha jisi ike na-akpa nne ha na nna ha nso, na-akpa ezigbo agwa, na-ajụ ajụjụ, maka ndị Igbo so onye ajụjụ anaghị efu ụzọ. So ụmụaka na-ajụ nna ha na nne ha ajụjụ, nne na nna nwekwa ike na-akọwara ụmụaka ihe gbasakwara omenala otu esi eme, wee kwe na-akọrọ ha akụkọ, because ọ dị ihe m ga-akọwa taa a na-akpọ Half of a Yellow Sun, akụkọ nna na nne kọrọ nwa ha, onye dere ya anọghị ya mgbe ihe ndị agha mere. So ya ka m na-adụ ụmụaka ọdụ, onye ọ na-ejisikwa ike nọdụ n'obodo anyị nọ ya, na-agba mbọ na-agụsị akwụkwọ ya ike, were na-eme ezigbo omume, wee kwe na-asọpụrụ ndị tọrọ ya, wee kwe na-akwado omenala anyị site na ịnọnye na ihe Ada na Ọkpara Igbo Island na-eme na nke ndị Igbo Union Dublin nke Emeka Ejeziwo onye isi ya. Onye ndụmọdụ nwere. Ndewo. Biko Emeka ịgwa anyị aha m bụ Mrs. Chibuzo Alex Alino, ụmụ onye mba nọ n'Imo steeti, ebibere na Dublin. Ị ga-eke oke ebe a n'abalị? Ihe anyị nọrọ ebe a today ịhụ na ihe niile a na-eme today gara ọfụma, in every way we can, ịhụ na all a successful event. Enwere ndụmọdụ nwere inye ụmụ ndị nọ ebe a? Ụmụaka ndị nọ ebe a? Okay. Ndụmọdụ ga-enye ụmụaka ndị nọ ebe a dịka nne bụ ka ha cheta ebe ha si bịa. Anyị nọ na diaspora Dublin, but ọ ga-adịkwa mkpa ka ha cheta obodo anyị bụ Imo steeti, ala Igbo in particular, ka ha ghara ichefu ebe anyị si. Ọ dị mkpa ka ha na-erubekwara ndị nne na nna isi, na-asụ asụsụ obodo anyị bụ asụsụ Igbo, and mmekọrịta dị mma nke ga-akwado ọdịnihu ha na-agụkwa akwụkwọ ha, na-eme ihe ọbụla dị mma, okwu onwe ha na ihe ọbụla na-adị mma. Ndewo ezi ada. Biko nwere ike ịgwa anyị? Okay, nwanne, aha m bụ ezi ada Mrs. Ebere Ọnụọha. Awụkwanụ m onye isi ala mba anọ nọ n'Imo steeti, a na-alụ m na Mbaise nọ n'Imo steeti. Ikere ka ebe a taa? Ya ahụ m nwa afọ Igbo, ihe ọbụla gbasara Igbo na-atọ m ụtọ. Ya mere, dịka onye isi ụmụ nwanyị ndị Igbo n'Island, ụmụ nwanyị obi dị ya, anyị bịara ka anyị kwado ihe Ada na Ọkpara Igbo na-eme n'ụbọchị taa, n'ihi na ihe ọbụla gbasara Igbo bụ ihe na-adị ụmụ nwanyị obi dị ya. Dịka onye na-anọchite ụmụ nwanyị obi dị ya n'ihe a na-eme taa, ya mere ndị nọrọ ebe a. Ụmụ nwanyị obi dị na-abịakwa n'igurube ha, na-abịa n'uju ịbịa kwado ihe a na-eme n'ụbọchị taa. Enwere ndụmọdụ nwere ike inye ụmụazị n'ebe a? N'eziokwu, enwere ndụmọdụ m nwere inye ụmụ anyị nọ na Ireland bụ ka anyị niile were ihe gbasara Igbo kpọrọ ọrụ, ka ihe ọbụla gbasara Igbo na-enye anyị obi ụtọ, ka anyị nwekwa n'ezigbo nkwado. Onye ọbụla bụ nwa afọ Igbo ma ọ bụ nwunye nwa afọ Igbo na-eme ihe ọbụla dị Igbo mma, ka anyị nwee nkwado, na-akwadosi ike, na-enye ya nkwado pụrụ iche, n'ihi na ihe ọbụla a na-eme taa bụ maka ụmụaka anyị. Ihe ọbụla gbasara Igbo, ndị Igbo na-eme n'obodo a taa maka ụmụaka anyị, maka anyị chọrọ ka ụmụaka anyị mata ebe ha si bịa. Anyị achọghọ ka ha fuo na mba. Daalụ. Ndewo. Biko nwere ike ịgwa anyị n'ihu? Okay. Aha m bụ Maazị Alex Chibuzo Alino. Biko enwere okike ikete ebe a? Yes, obi dị m ụtọ na ihe a na-eme taa.
ana m akwadokwa ihe a na-eme n'ụbọchị taa. M ga-eji igwe eji ekwu okwu ịhụ na ihe niile gara nke ọma. Enwere ndụmọdụ nwere ike inye ụmụazị ndị bi n'Ireland? Yes, ọtụtụ ndụmọdụ a ga-enye ha. Ndụmọdụ nke mbụ ka ha na-asọpụrụ nne na nna, maka akwụkwọ nsọ si sọpụrụ nne gị na nna gị ka ụbọchị gị wee dị anya n'elu ala ahụ nke Jehova gị bụ Chineke gị na-enye gị. Nke abụọ ha gụchie akwụkwọ ike. Ihe a ga-enweta uru dị na ịgụta akwụkwọ karịrị akarị. Ndị Igbo si ọ na-awụ nwata kwọcha aka ya esoro ọgaranya rie nri, and ọwụ ịgụta akwụkwọ ọfụma wụ ụzọ nke ọnụ mbụ nwatakịrị ga-eji nweta nrite dị otu ahụ. Nke ọzọ wụ ụmụaka anyị, unu esokwala otu ọjọọ. Ihe anyị bịara Ireland wụ ka anyị weta ezigbo ihe ndị ka ahụ dị mma, unu welata ya n'ụlọ, anyị enye aka ejila ya Naịjirịa. Ma nke ahụ wụ nke na-adịghị mma, nke ọjọọ, unu hapụ ya, anyị achọghị ya, ọ gaghị enyere anyị aka. Ezigbo nwa, ịgbalịala.